It's a real estate. Hey, never. You go to boss wo. Oh. Biko, ko never. Go, you go to kan wata na bo. Aradu kwage. Ya, nwoke nke ya. Mama mola. Ke na manu ya mola. O ma gola, ị na-afụ no di me. Ị na mama ya di ule ma di mola. O mo to waria. Ta wa tanya afime ni mu no. Abi iterance ndum. Ebe ka kwuru nwa abeso ma mola. Suwa gonna start dika. It's a real estate. O mo Chineke buru Chineke bu mmanu bu nya nwa onu. O na ta afu nke mu na ta afu nke mo obi nye nsogbu ta afu nke. Ne go mba so. Wala na ebe. An check ebe ozo. Asị isi na arụ ejugo oyi kita. Bugula una yesiba. Basta biana la pizza bona ya dia. So, ogo. Ifugonu ka ihe si dị biko. Nagide. Akwụkwọ kwuru niile tapisikwa na atapu. Oye nwoke niile na-afụ. Biko wetu obi. O? Amanko mkpọ ogo. Maka na amaka iwe dị m na arụ. Nkọlụ gị fụ onye a eme. So ka mbido so if so say go me last currently onye anu egbuchego na pole. Ogini me. Na I disconnect ọkụ anyị with NEPA. Onye we deceive wo m ka devil. Na ni no pole ka nwo mmiri na arụ. Iri go pole. No na ka isi eme. Ewo mmiri na arụ. Nya ọja ka ewe mmiri na arụ. Nancy. Onye a na-ejo. Ngwa go no pole. So Chineke zo mu die. Ka unu ka na timpu genti. Day before yesterday ka amam fi onye azuru. Boys we jide ka egbuo. Ozugbo ọ na-asa na site m, o say no osi ndị ma na odim bi ya na ọ ma he na-eme. Ị ga-akụrụ m akụ agụ ọgụ nwo 50,000 naira. Aka ụgwọ. Na ya jụọ. Nancy. So I mere odeka ihe enwe ike ịgwa m. Anyị ga-agwa in-law na. Nkwachara gị na itigbu onye ebe kịta. Na anyị eba. CC gịnị ya. Kamera. Maka onye aka njigoro etinye ụna abụrụ ụlọ m. Mana ngo eji maka ya agolu ya tinye. Me mani ife ọda kapụcha kpakpọ onye a na-akpa. Na gịnị mere? Ife anụ nwa ada kapụcha onye a. Ọ winch ka ọ bụzi. Bo Nancy. Na-ajụ ya. Ebe winch city camera ada akachi gị. Zauna. Ụna mara onye bi ya. Nakwa n'anya. Ụna mara onye a. Ọgọ Biko. Biko wetu obi. Wetu obi. Nancy. Ebe ọ dị mma. Ike ya agwụgwọ m o. Oge ọbụla nọ ikpe gị oge ọbụla ikpe gị ọ gịnị ihe anụ nwa kịta na-agbaghara onye a adịm agbaghara maka ọ na-agbaghara onye maka unu nwa biko ọgọ biko butuo ego nnigo na-arụ onye ifuru onye nya ọ dị nnọọ ebe nni ndị bụkara m ọ bụrụ obere ihe nwanne m ama ihe nwoke na-afụ biko butuo biko ọ na-ero dapụta ya na-arụ biko ọ dị ka na-emegbu ifu planụ nwere isi onye a ya ego nna akwanye na-arụ onye a ọ dị nnọọ ebe na-akwanye nkwa ụgụrụ n'ọkụ ama m onye bụ ọ ga-akasi gị ike ama m onye bụ biko gbagharịa biko ezigbo ọgọ ọkwa na ya ka m ji like ya gị obi gị nwere ezigbo obi mmadụ ka ị bụ ọ ka nsi esi na-eripụ nke esi ọgwụgo ama m onye bụ oge ọbụla a bịara abịa akụ etugo ọnụ ị na-esi ihe ọgọ bụla isi n'isi abịabeghị akụ karịa abụrụ m ụdị ọgọ bụ nke ike bụ nnọọ biko ọgọ ka ọ dị mgbe ọzọ nsogbu adịrọ ịsọkwa arụsị si nwanne nya Nancy kedụ na-eme ị na-eyi akwa ị na-eti mmanwụ ịkpọkwana aka gị na-eji ibu gee ntị ebe a na-eje ya fesa nna gị na famili anyị na-aga ebe akịta nnọọ ite unu akpọkọ mmụọ nsọ bụrụ ha ya ebe a na anyị gom advansị ike si n'enu enwere ike si n'enu mmụọ ikuku bataba n'ike na ebube oji na mmụọ ike si n'enu enwere ike si n'enu ekwere m ikuku nnukwu
Una. Oje na mmụọ. Mana peace. Ike tire. Baby, any. Ezigbo nebo. Ọ na-like man knockout. Mba o. Ya ọkwa ezigbo egbe o. You say Ezigbo egbe. Pụta. Onye amị. Mba o. Onye polisi. Mba kwa o. Ya bụ ezigbo onye court number 1. Onye court. Makachi. Madam, ihe abụrụ n'otu spiritual battle, ihe physical battle. Ka pastor mee deliverance. Mba, onye ọbụla line anyị. Ọ line ndị amị na ndị polisi. Nancy! Nwanyị ọma! Nne bịa. Gba ọsọ. Agụrụ m akịrịka. Ebube. Nancy. Nsogbu dị kịta. Ya ọrụ abụrụ line anyị. Chacha. Ya onwe ndị ọbụla anyị. Faka anyị na. Hold on. Mmụọ na-agwa m okwu. Ube. Una. Yes, ba. Pastor bịa na. Is your brother? Go for beat. Aka masị ka m chọrọ gị ọjị nke a my brother nọ ya. Oji. Aka m na-esi sibekwa hụ. An meliko ahụ. You say iwala hụ mere mụ ọjị an mara eke. Aka m ikwesịrị. A dị chọpụ ọhụ. Ndo. Arụ na abụghị. Nna akụzi mmadụ ijọ na ọgbatara mmadụ n'ụlọ ihe nke a biko. Ifkọrọ fọ gịrị mmadụ nke a. Ọsịna ọgị na ọsịna ọhụ. Nna. Nke anyị nọ n'ire. Na ka nchelu John bụ na ebe a. Bata n'ime na. Bata n'ime. Ka nọ ebe a. Maka ihe a mere last time. Mba, ọ bụrụ ya. Bata n'ime ka mmere ka ọjị bata n'ime. Mba, ebe a dị mma. Bata n'ime na. Bata n'ime. Ebe a dị m mma. Bata n'ime abeg. Bata n'ime ka mmere ka ọjị. Imelu m ọjị. Bata n'ime. Achọkwa m Bata n'ime. Nke a njikwa obi ọcha m sị gị bata n'ime. It's a real estate. Mo. Ite na onye ji ụgwọ na-akpọ gị. Nwoke anyị gụgara nwanne enyi abụ ihe na-akpọ gị. na m iji kpọta m n'ụla. Ọ bụ ọnụ foonu mọ nke gị. Mfona. Chika nye gị stand warning maka chi ụbọchị ụzọ ga na-alara ụla wee kpọta m n'ụla. Megbulu gị nwa ya aṅụla onwe gị dadị. Ozu. Ọ bụrụ gị ka a na-akpọ na foonu, ị na-akpọ mmadụ ozu. Ka m kwuo gị na-aga esi ya. Is your brother? Go for beat. Onye na-akụ? my brother. Ọmụ. Nwa your brother. Maka ebe na-akụ aka, sọ your brother. Ọmụ ebe na-akụ aka. Kesi mgbe nne m mụtara gị, ka yo? Achọrọ m ọyị nwaanyị wee bịa. Gịnị ọkụ mebi na onye bụ gị nwaanyị? Ebe ka obi? Cynthia, obi n'ebe a na. Ama m onye m na-achọ. Cynthia, my sister. Cynthia. Bụ gị nwaanyị? Okay, madam. Enwere ike ụkwado mmadụ onye bụ. Arụ adịkwa gị? Alụ dị m na. Nke na-alụ adịkwa m. Kụchara ya adịrọ gị. Ọ ga-alụ dị mmasị m kụchara. Ị na-achọ my sister Cynthia banyị. Cynthia. Ọyị m nwaanyị gboo since mụ na ya mata bụkwara ihe taa o. Iwe na-achị ya. Ozugori. Onye goji. Mba achọrọ m efe, o tego aka m na efidebere ya ka m ji were. Ozugbo ndị ụmụ onye chọrọ enyi nwoke. Arụ adịrị ya. Ma ọ ngwa kịta anyị bese ka ọ wụ. Bụ mụ a. Gị na-ejicha onye iyi ikpugoro ọ na-akwụsị ekpe steady. Ọ kwụla aka na nche ọnyanwa. Arụ adịrị ọ dị boy chacha. Ma ndị be ha. Iberibe ọ dị n'ọka iberibe ọ dị ka ọma ha nwa. Ọ na-akụsị akwụ ya ọ na-egodo kwaka na bịa mana ọ na-achọ inye ọ na-achọ ọya nwaanyị ọ na-esi eme kịta ọ na-akụsị eme. Ndụ oji na kamera kwụ aka a na-achọ ọyị m nwaanyị. My brother ọyị nwaanyị ọ na ya ka ọ nọ ya. Ị na-akọ m ọnụ. Ka ihe na-akọzi m ọnụ. So ihe na-ekwu na ọ na-eri mandị mmadụ abụọ ihe everything ọ na-esi ọ na-akụsị eme iberibe dị ya n'arụ. Iberibe. Amụ na akwụgwọ ọtọ na-ere kịta. Akwụla na akwụgwọ ọtọ. Ọfụma na.
Ai, que ele tu vou com Steven que tá. Tu vou com Steven que tá. E de believe. Olha de código, ó na água. Vai. Ya, so ya abia. You go bounce you. Boss. Apa 200. I can take 200 naira. Man kitchen never on 100 naira. If from market, be ya na 200 naira. 200. Nyamo. Nse ma chọkwa ego na Ta ka nto ele go wodi macha. Ho ha. Olukane on fukana mmadụ no mia mbo. Bụ onye pa. Ngwa bụ onye pala. Man kitchen elecha everything. So no as ka tell again. Mama, good afternoon. Na ye 200. Jide. Ọ ga-enye m ego. Ne Ihe ma chọkwa ya na ere. Nigeria adị mma na esi wee dị mma. Na adị meri nke mmadụ biko. Ngọrọ. Bịa. Ị ga-amụ bụ 100 naira. Isi otu ngọrọ nke 100 naira eke m ịbụ n'ofe ba. Bịa. Ị na-apụ ara.